Papa, give me a shake. Nsena ebe no ekpere ngona nwa nwa anyị obere nọ n'ụzọ ma surely touch this land. All I see come and tell me. And so shall it be. Ihe a na-agba aka ngozi. Ihe sọrọ akpa n'ala gaa njem. Ihe ma asọkwa akpa n'ala lọta. Bịakuru mmiri ala ihe. Gabesata ndị ebe ndụ uwe nọsi ebe a. Wa bịa gbọpịa isi ebe niile emepe kọmpani. Ihe m chọrọ ime ka ihe mara. Company ga-abatara ala arụ whether they like it or not. Anyị nwere ala onwe ihe anyị enweghị. Ịsa gbaa foto ma ga-asị gị ibe mmanụ anyị dị idu masawa wa bịa mepere ihe. Calm down, I'm coming. Maka isi tu. Okay. Nna ọ dị atọgbuola m. Maya wụ onye ime alụọ ya n'ime Papa sapezi anya gị ụmụnne ya nọ na ụra agwụghị n'anya. Maya eji nna anyị nwere ihe na-eme ndị maazị Kaniko so nna m bịa because ọ mụ ka eji gụọ ya ịghọtara so you na-achọta John Dano maazị John Dano ihe ka nna nwekwa ọnụ ka nọ hụdu anyị bịawa ebe ugbu a okoro nta ihe a bụ ndị ụmụnne anyị na-acha so nna wo kọwara owo chọrọ ịbịa mee ebe ọhụrụ ndị nta wo zapụ ije ọhụrụ so anyị na-awa nọgba ebe anyị ga-esi ngwa ka anyị bịa na ndị nta ebe ya eburu ibu you can see ihe agba ọkpọ ụlọ ndị mmadụ izu ndị nke a rụtakwara ugbu a wụlọtakwa wa ewepụkwa etinyekwa ihe ị naghị akpa ya ka ọ ọkpọ ụlọ mmadụ ebiri ndị mmadụ n'ime ebe a so ị nweghị ike ịbata sị na ka a rụọ ya no mmadụ